ụmụ Igbo anyị ekene unu taa, anyị ekenekwa unu ọzọ taa dịka anyị si ekene unu oge ọbụla. Anyị bụ ndị ọdịnala, anyị kwere n'ihe otu kwuru, anyị kweghị na mmadụ karịrị ibe, anyị kwere na Chukwu kere onye ọbụla n'ofu, onye ọbụla nọ ma anụmanụ ma oke ma ngwere ma ọchịcha, ofu ihe ka ọ bụ. Ihe ọbụla nọ n'ụwa nwere one single purpose: for the advancement of human consciousness. All of them connected together, all of them from A to Z. Ihe ọbụla Chukwu kere eke ma ukwu osisi, that's why ukwu osisi ihe o meanre will have. Ukwu osisi pụtara ihe eji agwọ ya, nothing more nothing else. Ọ because ume ahụ na-ekunye gị, ọ ya bụ carbon dioxide ahụ. I were ukwu osisi distill wee wepụta the spirit of ukwu osisi, i were ya gwọọ ya, ọ ya ka eji arụ mkpụrụ ọgwụ. Ụmụ anụmanụ niile a nwere ihe a na-ejenerate. Agbụsị agbagha anị, enwe ihe ga-epu n'anị. Ma agbụsị agbagha anị, idide adịghị n'anị, enwe ihe ga-epu n'anị. So ihe niile unu fụrụ n'ụwa bụ one purpose: advancement of human consciousness. All man bụ anything ị nwere ebe a, ihe ahụ na-ekwu about the God ma Chukwu. This is the, apart from this hand, ị nwezi ike ife aka Chukwu ọbụla ọzọ n'ụwa. Apart from anya, enweghị anya Chukwu ọzọ ị nwere ike ịfụ. Apart from isi a, enweghị isi Chukwu ọzọ ị nwere ike ịfụ. You are the appearance of God, because agwara m unu na be Chukwu na enwere ihe a na-akpọ chaos, ọ dịghị balance. So all purification of human, animal, plant, everything together, ọ bụ nyanwana, because ihe manụ generator, ọ na-refine this consciousness, bugozie the best one to the kingdom of God, which is the above. Here, principle of ordinary. Ordinary principle. 3 principles with 4 fundamental energy. Everything else is included. Ofu mbọsị n'oge na-adịghị anya, anyị ga-egbuwara ụlọ ahịa ihe ndị Igbo ji wee na-akwanyere ji ugwu. Ji dị ka mmadụ, otu a mmadụ dị ka ji dị. A gwara unu na nwunye Lọtụ na anya n'azụ ghọrọ ogbidi akpa nnu. Gịnị bụ akpa nnu? Ị ga-agagodi na Western occultic science, ị ga-afụ na nnu bụ person, ọ representary man. Were ji esighi esi tii n'ile gị, ị mara ihe ọ ga-eme gị niile. Were nnu tii n'ile gị, mana isie nnu esie, ọ gaghị enwe the same test. Ichie ji esie, ọ gaghị enwe the same test. So ji one of principle, ọ ya ka a na-akpọ ji ọkụ, njọkụ. Ọ dị mkpa too much until anyị amara the source of life and the mission of soul. All this Jesus Christ something will make sense for you. Mana ịmara ha na the source of life and the mission of soul, Jesus story become nonsense, ihe ndị ntakara. Mana ọ bụrụ na ịmara ya, ị ga na-efeel ikwe na hey, this man amụrụ m na njọ, this man came to save us. Save us for what? Save you for what? You know your journey of soul. So why can this somebody will come and save you for what? Just save God. Onye nwe ike save nwe egburu na cross. How can the person save you? Onye nwe na cross na save mmadụ. Onye nwe na cross. Human sacrifice. This is against nature. Human sacrifice is against nature. Ndị asị na Jesus nwụrụ na sacrifice. Isi mbịa soro ndị ajebe. Ndị Igbo na-asọ Igbo, a na-egbu ọchụ na ana Igbo, ha just arụ na ụwa niile bụ igbu ọchụ. Ọ ya bụ egbe ahụ na-agba agba. Kedu ihe a na-akpọ mgbe egbe? Ọkwa ya kwụsị nsi egbe. Nsi na ana Igbo bụ arụ. Mmadụ ime nsi, asị ọ na-eme nsi egbe. Ndị ọcha wetara ụnụ ya, si ụnụ nọ civilization, ọ sayensị. Egbe, nsi egbe. Ọ nsi ka ọ bụ. So egbe bụ nsi. Ụnụ agbazina, ọ bụ ya bụ nsi. Egbe bụ nsi. Mgbe egbe bụ gịnị? Ka ya jụrụ mgbe egbe. Nsi egbe. Nna asị na Paul na-eme nsi, mana ị nwere egbe n'ụlọ gị. Isi na Paul na-eme nsi, mana ị nwere egbe. Nsi egbe bụ gịnị? Nsi egbe bụ gịnị? Ọkwa atebụ Igbo ka a na-asụ ebe a. Ọ Igbo ka a na-asụ ebe a. Nsi egbe. Mana ọ ya bụ ihe unu na-agba. Ọ na nwanne onye a nwere egbe na be ya, ọ nwere egbe. Egbe ka unu na-ebugharị n'iro ndị polisi, ndị amaji, ndị ochiji, ndị shaji. Mana ọ bụ nsi ka ibu akpagharị, elegalize ya. Ịmana nke ndị ọcha wetara ya mahazi, elegalize go nsi, a na-eme nsi everywhere. Ime agba agha ozugbo ịda. Mana nsi ka akọrọ gị ịdago.
mana ndị mmadụ na-eche mgbe a bịara gwọọ ọgwụ. Agwa m na ndị a were sayensị unu tinye n'okpuru butere ihe unu si unu na Kraịst bụ gịnị? Ọ ngwa were Kraịst na-agwa nke bụ eziokwu. You are the Christ, you are the Jesus, you are the God. Ihe niile a wee were ọ ihe eji asa isi na nnọọ otu ha isi asara m gụọ ego. Kpọọ onye na-arụ gaị jụọ ya, ị ga-arụcha gaị ndị ụka rụọ gaị, mana gaị aha ị na-arụ the same thing ndị ụka na-arụ, so gaị ka a na-arụ. Nwanne ọmụgụda gaị ma na-eri ọ ka esi ekwu ya, anyị anaghị eme ya n'ọdịnala mana anyị ma ya. Mụgụda gaị ma na-eri. So nwanne ihe adọ n'ụwa ụgaị ka a na-arụ, ndị ụka ụgaị ka a na-arụ unu, ma ndị kwere ekwe nkwere ndị makwa na ọgaị kwa uhe soro na-arụ dị gaị. Ịghọtago, most of the pastor mana ọgaị ka a na-arụ, because mmadụ agaghị anọkọta ihe na-esiri ya ike all of a sudden Chukwu akpọọ gị mgbe ihe na-agara gị ọfụma n'ọbụ mgbe ego iji azụ ahịa gwụrụ agwụ ka Chukwu kpọrọ gị. Ego iji azụ ahịa agwụ na Chukwu akpọọ gị sije gị ngị bịa mee pastor. Onye ojii can do anything to make money because ọ mara ebe o si bịa, ọ mara ebe ọ na-eje. Ihe ọ chọrọ bụ ego. How can I get his money? Kedu ka mmezi akpata ego? Ọ sị Chukwu akpọọ na ya o buru Bible deceive ndị mmadụ. Ịjụ onye a now Jesus Christ, the meaning of Jesus ọmarọ. Pastor ọmarọ meaning of Jesus. Father ọmarọ meaning of Jesus. How can this man save somebody's soul? Kedu ka onye na-amarọ ga-esi wee save somebody's soul? Vatican say today, the Pope of Vatican say gwara gị na Jesus Christ is not coming back. Even the man say Jesus even not existed. Mana ndị okokoro na Africa say na this man was Antichrist. This man who created, this man created this Christ. This Rome created this Christ. Flavians, the Flavians family, the Caesar family created Christ. The same man come now to tell you that I lied to you. Forgive me. Imagine Ndoji Gwaria, Ndoji or the Antichrist. This man who lied to you came to ask for forgiveness. Go no Bulgaria no Seronasi. Oh, this is slave now turns to master. Say na master. You are Antichrist. Man, all this master gave you the lie at the first place. So who is stupid here? The master or you? Konye di iberibe ebe or the master na agwa gị eziokwu ọ bụ ngwa dara iberibe. You want somebody to save you. Save you from what? Ọ bụ na enweghị problem, there will be no redeemer. So a ga-ata apple. If ita ha na apple, you need a redeemer. This is the darling. This is the redeemer of my heart. This is my darling. Okay, ha na-agụ. Redeemer of your heart. One team ha agree na knowledge will evil. One need the redeemer. Knowledge abụghị evil. There is no how God will create something evil. Never. Man ihe mee bụ na inside mind. That's why it was the only man nwere knowledge of good and evil. Because our standard of God. Ihe man was standard of God. Anything open nature no why game I tell you. He need the information. If you know the transmutation of mind, if you know what spirit means, the man mkpụrụ ọgwụ na anwụ the spirit of plant ka ewepụtara nye gị na mkpụrụ ọgwụ ịṅụọ ya. The only thing that can change metal to gold when you remove the corrupt element from metals will become gold. The only thing that make ji no n'ime an ji wee form all the same thing mere coal eji esi ni coal ji wee form the same thing mere nnu ji wee form and as long as na mmiri mesaria o change. So everything before you know about practical material science, you must know about spiritual science. So nwere ebe ọ dị iche, nature one everywhere in the whole world. There is only one nature. There is only one Chukwu nwere ọzọ. Onye ọbụla may call them in the name and their own interpretation. But ewepụ ha from nature, wepụ ya from you. Baba. Ewe anapụ ha na gị na ọ bụ ozi nwa bụ Chukwu na enwere some man na worship somewhere. Nwanne baba. Because ị na-ekwu okwu enwere antena ifuru ebe mba. So that means you are connected. The antenna is already, the number is already there connected in your head. So nwanne nna gị na gị na nna gị bụ ofu ihe because ọ nna gị rara nne gị o wee mụta gị ọkọ nyere spam ebe ahụ mụ na oriri akpụ wee mụọ gị, mụ na eriri akpụ wee mụọ gị. So the spam ị na-afụ the only all transport ka ọ bụ. Inside the spam enwere ihe a na-akpọ aura seminalis. Aura seminalis ọ dị n'ime ọ na-acha golden color. O nwere video m post na page m, go and look it. Ị ga-afụ na mgbe aha the spam bara na the house
that transport akwụrụ n'iro. The men that golden color light go inside and meet the moon. Ị ga-afụ na o jere ebe ahụ meet another oval ebe ahụ onye nwa bụ the moon, because anything you do, sun and moon must come together to give birth to the star. Mgbe ọbụla ifuru moon, ị ga-afụ na star kpakpando na akụkụ ya, mana ọnwa you can never see kpakpando with ọnwa. Ị ga-afụ ray, sun ray afụ ọnụ. So sun will man, moon will mother, then star with the children. Ma nne na nwa na-achị oge ọbụla. That's why moon always stay with sun, with the stars. Pump and play. The life the easy, man. I chose the hardest way by this religious and dogma nonsense. Nobody is coming to save you. If you want to live here, anything, if you want a decent society, you create for yourself. If you want a primitive society where you believe nature, you build your own umpaja or you bring no easy, that is your own problem. People now confuse nature with your nature. Natural or natural. If you want to live natural, at least keep it clean. Debi ocha, idi ocha na kwanyita risike. Village ya draw ma bro because of na ati ha korotana here. No, odiro clean. Idebi ocha nwanne nwere ihe dị n'ime. Uno dị na village ya nwuruche nwuchere nda uno arụrụ ebe arụcha 50 million naira, 80 million naira. But there is no road to go there. Nwere ụzọ esi aga ya. Ọkụ anara enwu, mmiri anara enwu. All those things you can generate light by yourself. As the Nigeria agaghị ekwe, mana nne nweta generator. All of you nwere lista. Nigeria hapụrụ na enwe lista. Ekuzie ka ga-esibu enwe ọkụ nkịta ọsị Nigeria. Why Nigeria stop you from having lista and generator? Why they never stopped you from having lista and generator? There is solar everywhere. Sun is shining every day. Sun is light. Once you take mineral from the earth, you join the two together. If we are that is solar energy. Wind, if you get magnet, with a magnet, may your fan on eku on a drag energy from the magnetism surface of the earth. Onyebegoko, nobody. You register company for electricity. That is a different thing. Gana Nigeria, Kube. Mana personally, you can generate light for yourself and live. But you marry a man, so water, no problem. Mana ndo ordinary, ihe bera bu idozi. And the way when buy ga ufu nkochie. Mana I get me odekwa mma. Maka o mebisiri mebisi. I get dozi ruo ọrụ ya ụlọ. I ga-edozi ruo ọrụ ya ụlọ. Ihe anyị bịa for development, mana nke ochie ga-adịkwa ya. Ihe anyị na-eme bụ ancient and modern, Old Testament and New Testament. Enwere nke anyị na-ewefu maka onye ọbụla sị na nna ya adịghị mma, onye ahụ ụmụ ya ga-asị na ọ dịghị mma. Ihe mere eji wee sị na arụsị bụ ihe ọjọọ, okunu wee jebe ụka. Onwe onye sị mbịa febe arụsị ebe a, ọ bụghị ihe anyị bịara. Mana ihe anyị because anyị nwere onwe anyị kwere na ofufe abụghị normal thing. Ofufe wụ ọ dị ka ọkọ ya na-akpa omenala. All culture, you got to go in the mad, you want to control people. The same way I control when the mad na can control when the mad bebo. You got to go. So the society must do something to control the public. All the same way we make religion. Every bank has wanted the psyche of religion and everything. So honey neighbor, me for a chuku, me for arusio, me for Jesus, all the same control mechanism. In a god arusio form of a gron nago form of a gron ditch of or may necessarily nina worship. What is worship? In a area ire gini. Owu na enwere ihe chọrọ egwa ya. Inwe oboro nzuko ị na-atụ etu oboro oji mara ihe na-eme ime. That is your own personal problem. All your own personal thing with your chi, with your God is your own personal problem with your chi or with your God. Nobody cares. As long as ị na-eme n'ụzọ jiri ezi. As long as ị na-eme ị naghị egbu ọchụ. It's your own. Mana ihe eji arụtụ ndị ụka aka bụ na ndị aghọrọ ahịa. Ndị a bụ ndị ji aka ha condemn ụmụnne ha, condemn ụmụnna ha, condemn echike, condemn ụnyaahụ, condemn ụta. Ndị a na-ejide mmiri marine spirit cast ya to death. Nwanne enweghị ike ịpụ naanị ma ọ bụ na ọ bụghị mmiri. Enweghị ihe nwere ike ịdị n'ụwa without water. Nothing. Even spirit from water. Mmụọ si from mmiri wee bịa. Mmụọ. That name spirit came from water. Because everything before you make distillation, you must remove the water from there for you to get the spirit. So, can you cast the spirit? It make sense. It make no sense. You know, ancestor, can you say ancestors? Because half a good arusima. How can you prove it? Na if arusi be hojo, can you prove it? You will keep prove na if arusi be hojo. How do you where did God tell you that? Came begin at Chuku Barankata or Sigan to be hot because somebody said so.
So okay, na cast the ancestors for her, even though that you are the ancestors, because ancestors goes, ancestors come. You obungo wabunwage, nwa he muru bongo anko. Obunginwa. So it's an ancestor evil. You are the evil because your character and you is the reflection of your emotion. Pump and play. So open your society adroma. Mara no bungunwa be adroma because of your society be generate is your mind. Is your madoshi is your mind because of your emotion. Your is who you are. So imere madi homa is who you are. So ordinary better for charity. We came for charity. We came to give because that is nature, and we must take from nature to give those people. That is akanni kwake akanni. O ihe ji mara ibu ndị Igbo. Ogarenye onye ogara onye ogbenye ndị ogbe na-enyere aka. Anyị nwere poor na our society. We don't have. Onwe ihe dịka poor na Igbo alphabet odiro ka nde wetere ewete boroboro. A na-akpọ ya ọgaranye onye ọgara onye ọpụta kịta ọsị na afọ ya bụ Chukwu Ebuka na afọ ya bụzi ọnwa na-etiri ọra. Nna nwanne Chukwu Ebuka na ọnwa na-etiri ọra nke ka mma. Chukwu Ebuka na ọnwa na-etiri ọra kedu nke ka mma? Ọnwa egbuna na ọnwa na-etiri ọra nke ka mma. Ndị ba ya mara ife nna agwọ nụ na mmadụ amụrụ mmadụ n'ụwa baa ya afa baa ya Chukwu nọ nso onye arapụ ya sị na ọ bụzi ọpụta obie na Chukwu nọ nso nke mma biko ma ajụ ndị Igbo agwa nganga egbugo anyị and ọwụ na ọ bụghị ọdịnala onye kwa na-asị go at the end of the day. John Lennon kwuru 1960 you will join us because anyị ma ebe mmiri si baa na opi ụgbọgụrụ. We know if you destroy the mind of a human being, enweghị onye nwere ike n'ụwa. There is nothing that person can do in this life as long as the mind is been enslaved and destroyed. Enweghị ihe ọ ga-eme. Ọ ga na-achọ ihe nke ụwa because the easiest thing for a man to be happy bụ ihe nke ụwa because ọ lakịrị the higher knowledge of higher self. Onye ọ bụ 3% ọ bụ ịnapụ gị ya. So kedu ihe ọ chọrọ now? If any material thing get console his dead soul. Any material something get console his dead soul. Or ready to die for anything. Either I die, become what? Material wealth. Or ma the meaning of the material wealth. Or ma no just for commodity, change a commodity. Or na anwụ for that thing. Ọ bụrụ na nna gị mụọ gị na a good society, nna gị mara ihe go to na a good society, ọ mana ihe niile bụ akara aka na every other thing will be added. Inwe akara aka, everything around you is money. Ma ịchọ every mineral, every tree, every water, all of, if you distill water you get alcohol, if you distill a tree you get firewood, you get medicine, you get everything. If you refine rod you get a different thing from it. So you open up grand osisi ma okwute, you crush ya the okwute, you will make something else. If you go to river to get sand, you will make glass. You need heat and cold. Heat ye obazie, you mold you cold way or do your block. Simple as ABCD. You all knowledge. That's why it's not ordinary with knowledge. So you open up any knowledge you will make with one single knowledge, you get me 50, 500, 1 million different things. One single knowledge get your phone. Man, 5,000 different kinds of phone. One knowledge get your remote. Man, 1,000 different of cars. So if we give you the knowledge, you will let me yes or there is different thing to do. Different thing. Even this manu ke manana where man red oil and dabba na use palm oil. Ihe ji palm oil eme buka. Ma ake no n'ime man charaki eji ya ukorota. Ikwo ncharaki akwo. Ikwo pata the same crude oil The same crude oil ọkwa ya wụkụ nchara aka ha kwa ịkwụ nchara aka ha kwa iwere ero crude oil iwere kwe walk rota na street unu. So but because na ye nwere the information we lack the proper knowledge of life. Aye soro Jesus no efi na Jesus was scientist. Jesus was scientist. Gị ya akuziri gị na n'ime Bible ahụ ifuru ebe ibu Bible ahụ ibu onwe ebu furu esi arụ ncha ebe ahụ onwe ka esi arụ ncha n'ime Bible ahụ ibu mba. Kedụ ihe na-akọ here? The life is here. So if you want to go and see Jesus, you go to heaven and see him. Ebe a ka a na-ekwu ya talking about here.
ndị ọcha nwechara ihe niile, ndị Afrịka enwe ihe anyị nwere. Ị na-asị m ngụba Baịbụl gị na-eme nkata Baịbụl ọkụ esi n'elu daa, anyị nwere ọkụ. So ihe ụmụ anyị kwesịrị na-eme na bụ go and study how to do electricity ka anyị anyị ọkụ, go and study how to build roads construction ka anyị nwee ụzọ. Ọ bụ ihe kwesịrị, ọ bụ Sunday school ka na Sunday school eji eme gịnị? Ọ dị izi nwanne, ụlọ eluigwe ka ị chọrọ ije, rigo n'ụlọ enu, si ebe a asọ akpịrị naanị ịgaba n'igwe pọmpampịrị. Mmadụ deceive n'onwe ya ebe a. So jeenu go and jee kpọrọ nwa gị jee n'ụlọ akwụkwọ adịkwu na Naịjirịa biko. So ụlọ akwụkwọ adịrị ebe ahụ ọbaghị uru. So ọdịnala anyị ga-enwe skuulu nke anyị, mara na ekwuru m akwụkwọ ọdịnala, mana ihe mere akwụkwọ ọdịnala apụtabeghị. Ọ dị mana anyị anaghị ewepụta ya maka na ndị mmadụ enwere ndị isi adịrọ mma, ha weta dị akwụkwọ because ha na-eje ụka, ha slave ha, they can turn it to something else. Ọ naghị afịa ha ahụ, ha ekwugheribe akwa ndị ọgwụ ego, akwa ndị nke nwa ndị slave ichi isi ire siki ọ na-asị gị mba. Slave anaghị ekwe olesi ma ọ bụ nyanwa na onwe n'ime obi ka o si ma na ọ wee slave, o wee gwazie gị ihe na achọ ịdị free. Ọwụ na ọ bụghị ya, iweta akwụkwọ ọdịnala ya ọkwa ndị Igbo ga-eburu ya gbapụ na ekwugheri. Anyị ga-keep here for only for the initiate, only for ndị bụ ndị ọdịnala. Ọha nwa ga-enwe dị akwụkwọ na ị ga-agado first set gaa second one, ọ dị third degree, ị garuzie na third degree anyị enye gị principle of ọdịnala. Iyiezi marazi ihe ọ bụla ị chọsịrị na-emere onwe gị, because na ọdịnala sayensị wo ha kpowam all spirit, science with spiritual science with material science with spiritual science, all nature, everything with nature. Ihe anyị na-eme will just help nature. Anyị na-follow nature, ihe nature na-eme. How do nature take water? Ka nature si wee kuru mmiri gbaga enu. I study anya amara wee eme na nke mmadụ enwe ezi n'ihe ọzọ. How does nature turn salt into yam? Oh, ihe anyị ga-eme. Then anya amara ya follow it up. That's all. Nothing more, nothing less. So ihe anyị na-follow nature, enweghị anything over against nature. Ọdịnala achọrọ ya maka ọwụ na ọdịnala nke dị naanị anyị, nke dị na be anyị, ihe dị n'elu dị naanị, ihe ọbụla dị n'ala Igbo dị ebe ọbụla. Ndị Europe enwere ya because Europe there is snow here. Ebe snow na-ada anaghị akọ ya tomato, enweghị ihe na-epu dị ya. Ihe ọbụla ebe ọbụla snow na-ada nothing grows there. So ihe ọbụla ha tinyere n'Europe today ewetara from Africa ma ukwuo isi o, ihe niile dị n'Europe here was taken from animal. So how come anyị nwa na onwe anyị ọdịzi be anyị enwe ihe anyị mepụtanwu? Go and study my friend, go and study. Mmadụ deceive, they go and study. Ihe ọdịnala bịara emepe ndị be anyị edozi ya n'Igbo, we don't care. Every other thing is your own personal problem. Edozi ya n'Igbo nke ọrụ anyị agana, enwezi ihe ọzọ ị chọrọ, go and do it yourself. At least anyị ama na enwe nke anyị mepụtanwuru. Anyị dozi ya n'Igbo, nye ha structure, nye ha how to live, ka ga-esi ebi ndụ nwere ka esi ebi ndụ nwere ka esi ebi, ịmara ka esi ebi ndụ were confused man n'ụwa. If you don't know how to live life, if you ịma dị ihe bụ ndụ self, you be a confused, and if you are confused man, nwa ga-abụrụ confused person. Ịdịrị confused nwanne, ihe agwọ mụrụ ga-eto ogologo. Ihe ọ bụla agwọ mụrụ ga-eto ogologo. Iwuru onye iberibe, nwa gị ya onye iberibe. Pump and play. Iwuru onye nkịtị, nwa gị ya onye nkịtị. That's why o ji wee dị mma na mmadụ must go for knowledge, so that nwa gị abụghị onye nkịtị. Onwe onye amụrụ mụ amamihe. Ihe mere bụ na enwere ndị amụrụ nye ha akọ na uche, nye ha akọ na uche ka a ga-esi aghọta. Ọ bụghị na ha amụrụ ha na amamihe, mana e nyere ha akọ na uche ka a ga-esi aghọta ma afọ amamihe. If you see truth, you know, and then say, "Ya shall know the truth, and the truth shall set you free." And once your mmụọ gị nabatara eziokwu, that means amụrụ gị wute akọ na uche. A na-amụ mmadụ na akọ na uche. Enwe ndị anaghị amụ, mana at least ịma na enwe ha akọ na uche, nna gị enwe ha akọ na uche, you go for akọ na uche. Go for knowledge is precious. Knowledge is more precious than gold. Anything, knowledge is precious. Nwanne ma ọ dị mma ma ọ dịghị njọ, take it. Ime ya analyze, purify ya, wepụ ndị adịrọ mma, wepụ ndị adịrọ mma, were ndị dị mma. Add ya na to your brain. Before you na-enweta different knowledges. Brain need information to work. Brain only need information to work. Give brain ihe ọ chọrọ. Brain will give you aka gị ihe aka gị na-achọ. Ihe niile dị n'ahụ gị nwere ihe ọ na-arụ. Everything dị n'ahụ gị nwere ihe ọ na-arụ. So nye aka gị ihe ọ chọrọ. Brain nweta ha na onye anya, onye aka. Ihe niile ahụ gị niile unu arụ ibido ọrụ. Anyị chọrọ ka na Igbo nwee society. Nya wuruzie na ihe nyere anyị werekorota adịghị ya. Mana at least onwe ụzọ ụlọ niile echebe ihe ofu ebe. Ụzọ niile aga
mmiri a na-agba because anyị nwere mmiri na be anyị. Mmiri dị already. Ihe anyị neediri bụ channel dị mmiri dị normal place kwesịrị ịga. Anyị eme dị ụzọ adị mma. At least ya uze na korota adịghị ya. Wari ya gota. Mmiri pụta onwe ebe o si aga. Ya uze na cement adịghị ya. Mana at least ga enwego the foundation. Mana ndị bụ ndị be anyị, mana ndị abụrụ ndị be anyị. Onwe ndị na village na-akwụgharị enwe ihe a na-eme ebe ahụ. There are many thousands of boys in the village na-akwụgharị enwe ihe a na-eme. Moduo these people, moduo ha, kụziere ha ihe, they will become somebody in life. Ọ bụ ihe a ụmụ anyị, our children, whether we like it or not. Ma ya chọrọ, ọ bụ ha nwa na-eje ezigbo ojii ma ịgba ha nkịtị. Human being anaghị amụta ihe ọjọọ automatic ka ọ bụ. You don't need to teach somebody ka esi eme ihe ọjọọ. Ị gaghị akụziri mmadụ ka esi eme ihe ọjọọ automatic. People learn ihe ọjọọ normal. Mana ị ga-akụziri ihe ọma akụziri. So ịgba ha nkịtị at the end of the day, ọkwa anyị nwega we will bear the consequence. Ọ anyị nwega ebia ya. So ọdịnanị abịara ọfa na challenge Christianity empty. So ọ bụ aba anaghị challenge. It's nothing. All because of nature abhors vacuum. You don't have anything in your brain. Christianity occupy your brain. Once there is something here, Christianity will not occupy it because it's empty. Empty. Jesus na-abịa. A na-eje n'igwe. Nwanne ị nọ n'ụwa ahụ, iribekwe nni o, inwekwa ha ọkụ, inwekwa ha ụzọ. Ijikwe foonu. Onye na-arụ foonu aha ijikwe n'aka, ọ makwa ha Jesus. O nwere ike ọrụ onye pusti, onye homosexual, onye ihe anọ n'ala bekee na-arụ ya ma ndị lesbian ma ihe. Igwegoro na-ekwugheri. Bible ị na-eyuzu na China, ndị China anakwa ha eje ụka ha na print ya. Ma ndị Indian. Christian ahụ na aya ga-eje ụlọ ọgwụ. Why na ije ha no chọọchị ka ekpere ga-ekpere? Ike eje na chọọchị ka pastor kpere ga-ekpere na enwe liver problem gbara jebe India. India nakwa ha eje ụka. Ị na-atụ ahịa ọgwụ niile na Nigeria, most of them si China abịa. Turkey. Ndị na-eti isi anyị. Ego na-use edere Amadu Bello. Ego na-use etere Amadu Bello. Ọ nakwa ha eje ụka. So if na confusion juru everywhere. Odo ga anya ị ga-ekpegide ekpere ikpe n'ụtụ, ikpe ekpere sisi, ikpe angelus, ikpe n'abalị. Nothing. Ihe na-ebe na na-ebekwe. O gosighị gị na ihe onweghị isi. Anyị asịghị gị bịara ọdịnala bịa afọ bịa anything, nothing. Onwe onye si gị worship anything. But to believe na you shall set yourself free with your own mind. Don't give it to them just like that. Don't give away your power of mind, God's mind, the kingdom of God, the temple of God. You're giving it away because you want to go to heaven. Kedu ihe na-eji mene n'igwe? Kedu ihe na-eji mene n'igwe? Tell me. Na-eje n'igwe ije megini? Oh, it's not important because life is a cycle until you become an angel. You become ndị ichie ancestors. You are. If you build your soul here, you high, you go higher. So okwu Jesus onwere isi n'ọdịnanị onwere obezi. Okwu Jesus enwere obezi because ịyọ ya ayọ enwere ife ị ga-ayọpụta n'ime. Anyị ayọgo ya. Anyị na-enye everything thoroughful research here and thoroughful study it. Jesus, Flavian, Caesar, Pope, ọdịkwa the history is there. But ịgwa ụmụaka na-amara ife ọ sị gị na ndị ha bụ antichrist. The man created this thing. How can you say this man? They created it and gave it to you. One goro or say antichrist. Because all the game, how to create that in the Bible to confuse you, keep you elusive. May go ni beri onye nkete. Ị hapụzi esi na nne na nna gị bụ ndị ọjọọ, nna nna gị bụ hey ọdịnala bụ arụ, hey fetish. Ị na-asụ oyibo. Gịnị bụ fetish? Can you define fetish? Can you define fetish yourself? Every day I use oyibo na amara ebo seputa. Fetish. Gịnị bụ fetish? Can you define fetish for me? Come here fetish. Oh, Catholic. I'm a Catholic. Proud Catholic. I'm assembly. You are in the world. You don't know what. You are here. No what you know. Create your own. Create your own word and give to people. If you want to be a hero, if you want to be respected, create your own ideology and reality. Let people copy from you. Nna made it. Ndocha copied from your forefathers. Ndocha copied from your forefathers. Ofe egusi neri today. Your forefathers gave you. Akamu inayo, then gave you. Oka inayo, then gave you. Gari ina inezi, inege, they gave you. Oha, then gave you. Onubo, then gave you. Isi ninanku, then gave everything your forefathers gave you. Igeja akuho gwabona, then worship arose. And so what? Onye gwagana arose bi hojo. Who told you? How did you know? Because then say in the Bible,
Go, jekwa were Bible anya bag, give it to them back. Go and ordinary say, if you never prove it, we don't believe it. Prove oye that na arụsị bụ ihe ọjọọ. Because na Igbo asị na arụsị anaghị egbu onye aka ọcha. That is Igbo language for you. So if you never prove it, go and give it to them back. It is in the argument here. Don't do unnecessary argument. Onwe isi. Here common sense. We don't tell you to come and worship. We don't tell you to come ordinary. I say, stay. But think for yourself. Think for yourself. See science book. Go to Rome. See Rome. Bikonu. Give me science book. We don't have light. We don't have road. Where Bible? Science book. Bible. We don't have school. Ụmụaka enwe ihe ha na-eme, they are jobless. Anụrụ m n'Italy na na-akwụ ndị Italy enweghị ọrụ social. Ndị Nigeria na-akwụ social. Inwe ọrụ n'Italy na-akwụ ụgwọ. Ndị Italians na-enwere ọrụ na-akwụ ha ụgwọ. Jesus ọ na-akwụ n'ụgwọ. Ị na-ekwe Jesus enigwe akwụ ụgwọ. Jaa ya mma o kwesịrị inye ya ekele jaa ya mma onye bụ na mmụọ nsọ na-edu jaa ya mma soro m jaa Jehova. Jehova na Jesus abụrụ ofu. Jehovah was ancient, nke ndị Jew, nke ndị Israel, which is there was a World War II because of that nonsense. Jehovah na Jesus no. The reason why Jesus was created because na ndị Rome meriri Jehovah n'agha. Jesus meriri Jehovah. Then we say the Old Testament, the history of the Jewish company na Africa. We make New Testament or exactly the same thing in the Old Testament in the New Testament. I just will change 40 years to 40 days. This one Herod, Pharaoh to Herod, blah blah blah. Oh yeah, they said just kuro wayo igurube na anaghị ndị Igbo wayo. Ndị Igbo ndị na-arụ guy ka ha bụ mana ndị Igbo kịta okoko ụmụ okoko ndị nna ha bụ nze na ọzọ. Ndị imoke ya nzere ọzọ igwe ka ala ndị nna ha bụ arụsị chi ya na-efe ha efe. Nna gị wuchi ya na-efe ya efe. Ndị njọkụ amadi nna gị wuchi a na-efe ya efe. Mgbe ndị ọcha bịara Africa, then worship your people as God. Ndị ọcha na worship your fathers as God, then took their image to their land. Were image your fathers to their land. Go to Vatican, you see. First accept, go to Vatican, you see your forefathers, their image there. Ibieba na akọrọ m Jesus asịghị Jesus nwụọ nke mmadụ. Sị m na ọdịnala Igbo bụ ihe ọjọọ. Prove it for me. Prove. Let me know. Ihe anyị na-ebe bụ science of everything. Gosi m the proof. Ọ bụrụ ha na-ekwu n'ọnụ imagination. We don't deal with imagination. We don't deal with superstitious. I am a case extract spirit from any plant, from any human being. So I am a spirit and the visible and invisible we know it. I am a ihe ọpụtara. So I am a ihe mmadụ. Ngịnwa, your superstitious belief based on what? On imaginary Jesus. Imaginary Jesus. N'eluigwe ka ọ nọ. Nwanne jebe ebe a ka anyị nọ. Nke anyị bụ ọdịnala. Eluigwe na anị bụ ofu ihe. Enu na anị bụ ofu. Mmụọ na mmadụ bụ ofu. Ọ bụ nke anyị. Nke ga ama ebe ị na-eje. Eluigwe. Jebe dị ya. Don't worry. Jebe n'eluigwe, don't worry yourself. Mana na mbọsị ọbụla ọdịnala na-eme ihe n'ala Igbo. Ibi ebe ahụ ya akwụ money. Maka anyị gwara gagwa n'oge. Ka anyị jedozie obodo anyị si mba na ụka. Na Jizọs ihe ekpegide ekpere. Ihe ọma esi n'enuta. Mmiri a na-agbasa na village anyị. Ụzọ adị. Ihe ekpegide ekpere ọpụtara. Nwanne mba na anaghị aka ụdị ahụ ka akọ na. Anaghị ekpeti ya na ekpere. Anaghị ekpeti ya na ekpere, hapụ ihe ekpere nwanne ka anyị jere ọrụ. Let's go to work. Ana Igbo nyere ọ nyụrụ ka ọkụ pịị. Anyị adịghị mma polisi, adịghị mma kọtọ enu eru aka na eru aka. Anyị ekpere Jizọs 200 years na ekpere Jizọs. Ntị ochirie. Anyị isie ka okpuru ya. Ntị otiri Jizọs ka ntị eke okpuru ya. Gosi God asị ya, God asị ya. Na akọrọ n'ihe apụ ebe a biko. Hazie na onwe ụlọ ọfụma. Ndị omenala niile hazie na onwe ụlọ ọfụma mana wepụ na ihe ọjọọ aka. Because mana ọdịnala bụ mmadụ ịgba ndụ with nature. Is law. Keeping the law of nature. So onye ọbụla kwere na omenala kwesị ike mana wepụ aka enwe n'ofe before ọwa aka mmadụ. Maka na anyị na-egbu mmadụ, anyị na-aka ukwe mmadụ. Anyị na-egbu mmadụ. Ma ọ bụrụ na ị maha ihe ị na-eme, ị na-agọ ọjị bụ ọfọ ka ị na-agọ. Ị mara ihe ị na-agọrọ maka ị na-asị na imebeghị ya before, so you cast the first stone. Ọ ya ka a na-agọ ọfọ ahụ a na-agọ ọjị ahụ. Maka nna anyị ha dịkatara nsọ dife adịfe. That's why ndị ọcha ji wee mee ihe ha mee, because ndị ọcha mana ha were this thing wee zụọ ụmụ ha na ntụwu ga-adị.
ndị ọcha mana nna nna anyị ha were this philosophy wee zụọ ụmụ ha because ha mana before any other thing you must be in harmony with nature, and ime ha anya nature will give you everything because arụsị bụ nature, nothing more nothing less. Is a force of nature. Just owu na owu enwere arụsị ga-eme je enweghị ga-afụ ebe nso ukwu isi gị ya afụ so ukwu isi na ọdị then gekwenye arụsị mana if here is a force of nature because that form fundamental element enwere ihe ga-eme iweta na imekọ ọnụ or vibrate be iweta mmiri weta ọkụ weta anị weta enu imekọ ya ọnụ mmụọ abata ya ime ozugbo mmụọ aba ya ime. So ọnụ na agaghị agwụ nke esi eme maka unu nwere ike were kọọ ụmụnna n'ọgwụ mmadụ enwe nsogbu ebe a. So biko nụ nweenụ ndidi. Ọdịnala abụrụ ihe a na-eme asị ebido mba ọ bụ ihe a na-ebido na obidogo na nke ọbụla nwere steji owo stoji nke ya eme ya, mana at the end of the day destination bụ ana Igbo ka anyị mee ya ma oduo ya ọkara Japan mma ka Europe mma ya bụrụzie na okorota ka anyị na-enwere ụmụnne m korota ga-adị anyị ga-arụnwu korota n'aka anyị nidi ndị ọcha, anyị nidi ndị China, anyị nidi Japan. Ndị Igbo ga-emenwe ya. Anyị nọ ma NASA no the best medical doctor enwere Europe bụ onye Igbo, na America the same thing, mana ọ bụrụ na enwere secure society ụjọ agaghị ekwe ha bịa ebe ahụ maka a na-ejuru mmadụ n'ochi na-egbu mmadụ ebe ahụ. Ha agaghị ekwe ha ebigo ndị ụtọ na America na England. So nna na-eji ụnyaahụ eje mba so onwe onye ọ naghị ahapụ ebe a na-echi echiche ebe ha arụ agụ ma ọrụ ndị kwuru okwu. So biko nụ nweenụ ndidi na ife ga-adị mma. Unu emezina ihe a na-asụ, unu emesi arụ adịrọ mma omume. Ama m na nwatakịrị ọbụla nọ n'ụwa ahụ chọrọ ego, ọwụgodu na ọwụghị ọgaranya mana at least onwe ego o ji eri nri gote deodorant ọ ya agba na mkpa abụ maka ụmụasa ga na-adịghị ahụ ma o rugo oge ihe eji nwaanyị eme ọ bụghị oru ebe ahụ nwaanyị asị ya nwoke m osi agha ịgotago. Anyị mana unu chọrọ ya mana ọkwanụ aka nri kwuo aka ekpe akwụọ aka nri. Unu eme ha anị anyị sevu nwanne ndị be anyị ụjọ agaghị ekwe ha. Nke ọ bụla a na-agwa okwu ọdịnala ya ọ na-ama ahụ a na-ama ya jigijigi ọ dị ka ị chọrọ ije gbuo ya egbuo mba maka na maka ihe ndị be anyị na-eme. Ndị Igbo mere onwe ha ebere, ha emezina ihe ọjọọ adịrọ mma. Ndị Hausa dara ogbenye ije n'ugwu Hausa enwere m ogbenye n'ugwu Hausa na n'ala Igbo mana ha anaghị atọrọ mmadụ ebe ahụ, ha anaghị ezu oche, ha anaghị agba ama mana agụụ na-agụ ha. So ndị Igbo ha wetuo obi ha tọrọzira ụmụnne ha. Onweghị uru ọ ga-abara gị tọrọ ụmụnne gị ego one how much ego one ka a ga-enye gị 5 million 2 million ka iji wee tọrọ agadi nwoke onwụ ya. Ị nwere ike ahụfụ ị ga-ata na ya ị nwere ike ịbịa ọzọ n'ọchịcha ka ị ga-aga. Ọ ga-eteki gị 5 generation before you clean that na imere. Mana ndị be ya mara ọchịkwa na ọnwụọ na mba ị na-abịakwa ebe egere na nkịta aghaghị chen ọkwa ihe imere na past life go. Ihe ọ bụla ị na-ata today afọ ọbụla ị na-ata is your past life. Pump and play. 4th generation ọ ha tinyere nsogbu anyị nọ. Nna nna ha ọhịa ha metere mgbe ahụ ihe na-eme anyị taa. Ihe ahụ nna nna anyị ha metere onye na-eme anyị taa. So ọkwa ndị nke ọzọ ahụ mere ihe ọma bịakwara n'ụdị nke anyị wee na-agwa ụnụ ihe ahụ na-eme na ndị bitere anyị on the road. Nke ụnụ na ọwụ ndị ahụ bitere anyị on the road ọ ha na-ata ahụfụ a na ọ bụ ahụfụ nke ha mere eme ka ha na-ata ahụfụ ya. So ụnụ emezina ọzọ imekwa gaa n'ihu ọkara gị njọ. Ndị abara na oke nkịta ifuru today nkịta ewu anụmanụ ọwụ ndị past life mere ihe ọjọọ baa na oke. Ndị mere ihe ọma gbagotetọ mmadụ, ndị mere ihe ọma agatọ mmadụ, ndị mere ihe ọjọọ agbada. So stage by stage every animal nọ n'ụwa ahụ one single destination ka a na-eje to advancements of human consciousness. Pump and play nwezi ọzọ. Ihe ọbụla onye ọbụla gwara gị onye ahụ ama ihe ọ na-akụ ya je go and do more research. Anything ọbụla connected to human development onye ahụ sị na asị go and do the more research. Come back ị bịakwa ebe agwa anyị na ihe anyị kwuru bụ eziokwu. Anyị anaghị atụrụ ndị Igbo asị. We can never. Anyị agaghị eme ọ bụ na anyị ga-eme anyị agaghị ekwu ọdịnala nke dị naanị nke pụrụ ka ome o pụrụ ka ome. So mmụọ na anyị na mmụọ bụ mmadụ bụ mmụọ. So hapụ na akụkọ onye ọbụla na-atụ mmụọ egwu ọ bụrụ watch Christianity na-eme gị ha hapụ datịrị wepụ ya tia na onwe isi na asị ga ebe ihe gbara ọchịchịrị nọ si mmụọ ahụ bịa gbuo gị na ya ha abịa. That means ọ dịghị ọ bụghị eziokwu. Jee ebe gbanyụọ ọkụ ụjọ na-atụ ụgwọ dịka mmụọ na-abịa ikpojizi anya gị si mmụọ ahụ mee bịa nwee mmụọ ihe afụ dị uche gị na-edisivu gị. Ngwa bụ dị mmụọ gị bụ dị mmụọ nke bụ spirit ahụ ị na-afụ condense. Ọ dị ka ice dara ada ịbụ ice dị blọk ị na-afụ ya anya mana itizie ịgba ọgbalị ọwụ liquid ọ dị crystal the same ice.
So ifu snow na-acha white abi mana snow ahụ mee otu ọrụ crystal. So mmadụ ị na-afụ condensed energy or spirit in condensation because of density of the earth. So onye ma mgbe ahụ nwa na-abanye n'afọ gaa watch video dị n'ihe na gaa watch ya ibu ka nwa si from liquid emecha condense ya to mmadụ from liquid. So iwu liquid m were gị na-aje tinye na 3000 degree fire nwanne ịghọ liquid na ịghọ liquid ozugbo. So mmadụ bụ liquid and ịghọ liquid m hapụ gị ime evaporate. Kedu ụtụ na-abọ isi ka ihe na-amụ ụtụ n'osisi? Gịnị na-amụ ụtụ n'osisi maọbụ ikpuru? Gịnị na-amụ ikpuru n'ime mmadụ maọbụ anụmanụ? Na ndị be anyị neediri education, anyị neediri iweta ọdịnala education which all these things will be all of ihe ọbụla anyị kwuru n'ebe a ọ ga-emezu, mana ihe niile bụ time ka eji eme one after the other. Ihe ọbụla anyị kwuru n'ọdịnala ya ga-emezurịrị, ga-afụ ya. Ndị ụka na-awọchịkwanụ nakwa echeki until all of them will happen. Ọ ga-eme gị n'anya ịfụ ya, ga-asị ndị a agha Jizọs a na-anwa Jizọs, anyị na-anwa Jizọs anyị bịara ịnwa Jizọs, nsogbu adịrọ. Ndị ụka ga na-ekwu anyị ga-anwa Jizọs, anyị ga-anwa ya and anyị ga-emeri ya because ọ bụrụ eziokwu. Ọ dịsivụrụ ụmụnna anyị, ma anyị nwa ma onwe anyị, o gburu anyị oge. Mana nso ejere m seminar, ahụ m seminarian Holy Ghost generate ihe ala jejuwe ese bụ nchila aka onye bụ my rector. So ya ahụhụ m onye nkịta, ahụhụ m onye ọfụ from there. So I know the secret of secrets. So asị m udo dịrị ụnụ ka ọ lere onye ọbụla ka o si wee yọọ, ma ndị chọrọ ihe ọma. Onye chọrọ ife ọma ka ife ọma na-abịara, na anyị ji ife ọma wee bịa, sị na ile ọma ka eji na-eji aga n'ogwu. Anyị ji obi ọma wee bịa, anyị ji obi ọcha. Ihe anyị bịara bụ ọ bịara ebe m abịagbu na m. Abụ m onye Igbo, ezigbo onye Igbo. Abụ m onye ụmụ Ezeani, abụ m nwa Ezeani, onye isi ntụaja esi m esi wee bịa. So ama m ihe m na-ekwu. Ọdịnala Igbo bụ ebe m kwere kwesị ike. Ekwe m na onye ọzọ ga-esi ebe ọzọ bịa gwa m ọ bụ life m choose to live. I don't have to follow you. Kama I copy from you. I can copy because knowledge is for everybody. They copy from us, we can copy from them. All our fundamental human right to share knowledge among all of us. Mana mwa sorozie gị gasa abụ agaburu slave to you. Mba. You can only make yourself a slave. Nobody can make you a slave until you once you follow people's ideology, you will get a slave. Ọ ka mma na mbụ poor man na Igbo. Ahụ m poor man bụrụ onye ọdịnala, anaghị m eme ihe ọjọọ. Better for me. Ọ ka mma na ọ dịara m mma I die in the ordinary than die in the name of Jesus Christ. Even in the name of Jesus, you okay? Because more guy arise because Jesus anaghị develop anything spiritual knowledge. He can never give you. Ị ga-agbana na oke ma ọchịcha. So come man, ị bịara na ọdịnala akụziere gị isi develop your spiritual knowledge. Ị na-arị ndị nkịtị ya na-agbada. Ndị ọcha mere eke wee gbatuo unu. Ndị ọcha nyere gị Bible ka ị wee gbada na oke. Ije na ha chọrọ gị ndụ. Ọ sị na enu mba, ị na-agbada. Asị m ka udo dịrị unu.